Afa m bụ Nkoli, Nkoli Mbanu, Ada Ụmụohi, Ọkịja, na Anambra Steeti. Biko, ị akụla ihe Ụmụohi na-eme tata? Ee, onye ka iji nwayọ egwu? Tata, Ụmụohi na-eme uhie ji ọkụ, ya nke ndị oyibo na-akpọ New Yam Festival. Ọkịja, Ọkịja mụrụ mụ, pụtawa. Ụmụohi, Ada Ụmụohi ka mụ bụ, na-ekele unu. Ọkịja, na-ekele unu. Ekike gị pụrụ iche na ekike ụmụ nwaanyị ndị ọzọ. Ị nwere ike ịgwa anyị ihe eji wee malụ gị na ihe iji wee dị iche na ụmụ agbọghọ ndị dị ebe a? Ịma na afọ dị mkpa, afọ ogologo ya. Taa bụ akara aka. Anyị bụ igwe egwu ka anyị melite ife anyị na-eme ebe a, ka anyị mesie onye ọbụla obi ahụ obi ahụ. Anyị na-afụgasị gị n'ihe onyonyo dịgasị iche iche. Ọ gịnị ka iji wee chawapụta n'ihe gbasara ụmụ agbọghọ na ụmụ ada Igbo? Ee, ife a bụkwa na Osinachi, na Osinachi akara aka Chukwu nyere m ya. Ee, wee sị m wee si otu a wee gbasara m ozi, si otu a na-eme ndị mmadụ obi aṅụrị, na-ebunite ife eji mmalụ ndị Igbo, ife omenala ndị Igbo. Eziokwu na-abịa na ala Igbo n'isoro onye nke zirite na elele bụ ndị nwa ka esi agba egwu Igbo dịka nwaada Igbo. Ọ bụ ụzọ egwu ka a na-akpọ m. Kedu abụrụ m akpọliri onwe m? Ị ga na-asị ewelụsi anya ịkọwa a sị na ife dị mma na anya gbara ọkụ. Daalụ. Daalụ. Daalụ.